Ehighị ụra mgbe ọ nụrụ opi ike, ọ ga-ebilite. N'ikene Chukwu n'ezigbo ndụ o biri n'elu ụwa na n'irube isi na mmasị nke Chukwu pụrụ ihe niile, ka ezinụlọ Ogbuevi Ụwadịegwu Mmadụbụọnwụ na Iru Adịmone Kindred na Ụbara Isioye Village na Ndo, n'okpuru ọchịchị ime obodo Anambra East na steeti Aba Anambra, na-akpọku onye na onye ọbụla ji ogoro a wee na-ekwupụta maka mmemme elimozu nwanne anyị nwoke anyị hụrụ n'anya, nwanne papa anyị, di anyị, nna anyị, ọgọ anyị nwoke, nna anyị ochie na nnukwu nna anyị ochie, bụ late Ogbuevi Ụwadịegwu Mmadụbụọnwụ, onye a na-etu isi mmiri nke izizi na Nando. Ọ nwụrụ ka ọ gbachara afọ 98. Mmemme akwamozu ya ga-amalite n'ụbọchị Fraịde, abalị 10 nke ọnwa Eprel, afọ 2026, ọ kụọ elekere 8 nke ụtụtụ. Ozu ya rapụ ụlọ nchedo ozu wee gabazie na mbarabe ya na Ụbara Isioye Village na Ndo. Ọ kụọ elekere 10 nke ụtụtụ, ekpughe ozu ya na mbarabe ya maka ịkwanyere ya ugwu ikpeazụ, ebe a ga-emekwa mmemme akwamozu ndị ọzọ n'ụzọ ọdịnala. Mmemme elimozu na mgbalụsị n'aka ndị ọgọ, ndị ikwu na ibe, otu ọgbọ nakwazi otu ọchịchị nke obodo ga-abịara ya mgbalụ ụbọchị Satọde, abalị 11 nke ọnwa Eprel, afọ 2026, ọ kụọ elekere 12 nke etiti ụbọchị. Mgbalụ ga na-agakwazi n'ihu na Patriotic Primary School, Ụbara Isioye na Ndo. Isi mmiri, ka mkpụrụ obi gị zuru ike udo n'ime Onye nwe anyị. Amen. Nee ntụziaka etu ị ga-esi wee bịa mmemme elimozu a. Ọ bụ na isi Ọka ma ọ bụ Ọnịcha wee na-abịa na awara awara si Enugu wee gaba Ọnịcha, ị ga-akwụsị na Ọkụzụ, banye ụzọ Nando wee gbadata na Nando Junction. Ọ bụkwa na isi Oye Farm ma ọ bụ Nkwọ Nando, ị ga-eluterịrị na Nando Junction wee gabazie na Ụbara Isioye Village. Ebe ahụ ka ị ga-enweta Patriotic Primary School Nando, bụ ebe a nọ wee na-emenyebụ ihe mmemme. Mana onwe ka o si gbagwoju oge anya, ị nwekwa ike njụta ndị mmadụ dịka ị na-abịa maka ntụziaka ndị ọzọ. Chief Onyeka Ụwadịegwu, nwa ya nwoke, onye a na-etu ọkụ gbara azụ na mmiri, binyere aka n'ọkwa n'aka ezinụlọ. Onye kwere ekwe anwụ.